Mgbede ọmanụ, ndị nke m. Ọya ọmanụ, ana m ekenekwa unu. Ngozi Chukwuka Adaobi jelebe afa m. A sịkwa m ya dịla anyị niile mma. Tata bụ Oye. Unu mana abụ m ojee late, onwero mgbe m ji abịa n'oge. Ọ bụrụgonu ife njirimara. Ana m ekenekwa unu. Onwekwa onye nọ n'ụlọ? Ehe, obi na ya. Daalụkwanụ. Ka anyị gaba n'iru n'agbanyeghị, maka na ozi m ji bịa tata ruru nne. Ka anyị gabakwa na ozugbo ozugbo, na-etufuru oge. Kpọm kpọm kpọm, nda wele wele wele, nda nda wele wele wele, nda kpọm kpọm kpọm, nda wele wele wele, nda nda wele wele wele, nda obodo onye na-akụ, nda wele wele wele, nda nda wele wele wele, nda obodo dị na-akụ, nda wele wele wele, nda nda wele wele wele, nda obodo agwọ na-akụ, nda wele wele wele, nda nda wele wele wele, nda kpọm kpọm, nda wele wele wele, nda nda wele wele wele, nda. Ozi m ji bịa tata, okpo okwu m bụ n'asụsụ nke ndị obodo m, maka na anyị ma na Igbo na-asụ n'onu n'onu, ma fakwa ụkwala obula ofu. Dịka anyị si malụ, ọ dị mma na Igbo niile na-asụ asụsụ fa, maka na etu a ka anyị ga-esi wee nwee ike nwee amamife ịchịkọta okwu Igbo ọnụ. Ọ ga-abụ ife okwu Igbo na mpaghara ụwa dị iche iche, ịmalụ n'ofu okwu a ka a na-ekwu ya. Na dịka nsi dị ede ozi m tata bụ ọhịa ji ọkụ, mana n'asụsụ nke mpaghara Igbo nke m, ebe m si bịa, anyị na-akpọ ya ọfịa. Ọfịa ọ ka anyị si akpụ ya. Ya na okpo okwu m tata bụ ọfịa adụ, maka na anyị ma nọ n'ime ọnwa ọfịa ji ọkụ ka anyị nọ, nke ndị Igbo na-akpọ ife ji ọkụ na ife ndị ọzọ dị iche iche. Mana anyị ji ọhịa ji ọkụ wee na-akọwa ọnwa 6 nke ndị Igbo, maka na ebe anyị nọ tata, anyị na-alụtụ aka n'ife ozi anyị gbasalụ adụ, maka na ama na anyị kwu nọọ ọfịa adụ. Ọfịa adụ tata ka anyị na-alụnye aka na oke gbasalụ ya bụ ozi, maka na anyị ma n'ụwa ndị Igbo bụ oke na nwunye. Oke na nwunye tata ka anyị na-emetụ aka na oke nke gbasara ozi anyị a. Ya na anyị na-eneba anya n'ime ọfịa adụ, adụ nna anyị, ọfịa adụ nna anyị, ka anyị wee nwee ike na-aghọta, maka ife anyị ji weta ozi a bụ ka anyị bụ ndị Igbo wee nwee ike ghọta ife anyị bụ. Anyị na-ekwu maka elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ka anyị ghọta ife anyị bụ, ka ọ daa bụ na esi esi mba dị iche iche abịa na-akọwala anyị ndị anyị bụ na ife anyị bụ, maka na ọtụtụ okwu, ọtụtụ ife anyị nwa na-eṅomi bụ ife nke anyị ndị ọzọ zuru ezulu, ife nke anyị ndị ụwa ndị ọzọ zuru ezulu. Fabia bughalịa anya, tụghalịa anya, anyị na-agbaso na-asị nọ nke anyị na anyị nwa. Mana ọ bụrụ anyị abụrụ anyị, ada ada ebu nne ụzọ amụta nne. Diọkpala adị ebu nne ụzọ amụta diọkpala. Ya nọọ ụwa nke anyị ka anyị na-ewepụta. Anyị ma n'ime ọnwa a na ife anyị na-enebanye anya bụ oke na nwunye, ife ọ bụ ya. Tata ka anyị bido n'ebe anyị si. Onwelu etu m si kọwaa anyị si etu ndị mbụ na ndị egede afa. Ka anyị bidokwa n'ebe a, maka na ebe a ka ọ ga-aba bido o wee doo anyị anya ebe ozi anyị a na-aga tata. Anyị makwa na anyị nọkwa na ụbọchị Oye, ụbọchị Oye nke bụ ụbọchị nke 7 n'ime ọnwa Ajaana. Anyị nọ n'ime ọnwa Ajaana kịta, mana ife m ji ama ọkwa oge ọbụla bụ maka ndị ka na-abịa abịa, ndị ọfụ, ka fa wee nwee ike ghọta. Anyị nọ na ọnwa Ajaana. Tata bụ ụbọchị nke 7 n'ime ọnwa Ajaana, mana ozi a m na-eweta bụ ozi ọnwa nke ọnwa 6, ọnwa Ifejiọkụ, maka na anọ m aje mba anyị nọ ọnwa 6 ya. Ozi m niile wee na-aga, wee na-echigha azụ n'ebe anyị kwụsị. Ka anyị gaba n'iru. Anyị si n'afọ a na-etu ndị mbụ na ndị egede, ebe anyị si pụta, ndị mụpụtara anyị. Anyị si na anyị na-akpọfa. O nwere afọ 6 anyị tụlụfa n'oge gara aga. Oke nkịta bụ ụzọ, maka fa bụ ụzọ na ọfa bụ ndị mbụ, ọfa bụ ndị mee ka anyị nọdụ ebe a tata, ọfa bụ ndị mee n'ụwa dị. Ndị Igbo, ndị mbụ, ndị mụpụtara anyị wee nye anyị asụsụ a. Oke nkịta bụ ụzọ, nke a bụ afa anyị na-etu ndị mbụ na ndị egede, ndị tọrọ ntọ na n'ụwa. Afafa ọzọ wee bụrụ agụ nwa ọfịa. Oke nkịta bụ ụzọ, agụ nwa ọfịa, agwọ tụrụ mbe, maka na ama ka ọfịa erika, ama ka ọfịa ebuka. Agụ nwee oke nkịta bụ ụzọ na ọfa bụ ụzọ na ọfa atọrọ ntọ na n'ụwa, maka na ọsọ oke nkịta na-ebu ụzọ. Ebe a bụ agbụrụ mụ na gị si pụta. Afa nke ọzọ wee bụrụ na fa bụ agụ nwa ọfịa, na ọfa bụ ndị ọwata na mgbe fa ji bịa n'ụwa mbụ, na ọfịa bụ ụzọ nọdụ tupu anyị bụ mmadụ apụta. Ya na fanwa bụ ndị bụ ụzọ waa ọfịa nke ụwa. Ya ka fa ji gwa anyị maka mgbe ezi dị n'ukwu ụkwa. Ya na oke nkịta bụ ụzọ, agụ nwa ọfịa, agwọ tụrụ mbe. Na agwọ tụọ mbọ tụọ okpokolo, onwero ife ka fa bịa n'ụwa, onwero ife kwụsị fa, onwero ife nachibe fa, fa wee debe ntọ na n'ụwa. Ya na ebe ọbụla ije n'ụwa a, ije ma ị na-akpụ ya India, ma ị na-akpụ ya ma ị na-akpụ ya Asia, ma ị na-akpụ ya Amerịka, any part of ụwa ije, ị ga-afụ ndị Igbo nọ. Ndị Igbo tọrọ ntọ na ana ụwa, obodo mba niile nọ n'ụwa ji wee malite. Onwero ife kwụsị fa. Ya ka fa ji eji kpọọ fa, ya ka anyị ji kpọọ fa agwọ tụrụ mbe. Ya na onwero ife ga-akwụsị mụ na gị bụ ụmụ fa, na anyị bụ ụmụ agwọ tụrụ mbe. Afafa ọzọ wee bụrụ ugo mma, maka na oge nke fa nọ n'ọchịchị, fa akpaghali ụwa niile a, jee kụzielu ndị ụwa, mpaghara ụwa ọbụla ntọna n'ụwa. Ma onwero ndị fa kpaalụ, onwero ndị fa kpaala anị fa, onwero ndị fa jiri wee mere oru, maka ifi etu fa si ghọta okike, etu fa si wee, etu fa si bịa n'ụwa. Ụwa fa na ụwa abụrụ ụwa ịnọ ịnọdụ mmadụ ibe enu. Ọ egbe belu ka ugo belu, ka ọ dịlụ nwa mmụọ mma, ka ọ dịlụ nwa mmadụ mma. Ụwa fa bụ ụwa ọma, ya ka fa ji bụrụ ugo mma. Ya na anyị fụ na afa bụ oke nkịta bụ ụzọ, agụ nwa ọfịa, agwọ tụrụ mbe, ugo mma. Fa bụ ọgba mgba, ụkwụ na-agba mgba, Maka na ọfanwa bụ ndị wepụtalụ mụwapụtalụ ụwa niile. Ụwa niile anyị na-afụ, mafa dị ọcha o, mafa dị ọkala ọcha o, mafa dị oji oji o, ọ n'ime mụ na gị ka fa si pụta. Ọ n'ime mụ na gị ka fa si pụta. Ike okike ji ụfa na-arụ ọnya ka fa ji wee bụrụ ụkwụ na-agba mgba, ụkwụ na-agba mgba. Fanwa ka a na-akpọ ege ntị. N'ebe ọbụla ị nọ, n'ebe afọ ka fa nọ. Ebe ọbụla ị nọ, ebe a ka fa nọ. Ebe ọbụla ị nọ tụzu, ebe a fa na-anụ a. Ebe ọbụla ị nọ wa ọjị, fa na-anụ a. Ị na-asa arụ, nke a ka ndị Igbo ji ekwu na adị eji ụgha abata na mmụọ. Ejiri ụgha eso mmụọ Igbo, ejiri ụgha eme ọdịnala Igbo, ejiri ụgha agọ mmụọ Igbo. Maka gịnị? Na gị nwa bụ ife anyị na-agụ, maka na ife niile anyị fụ dị n'okpokolo arụ siteli oge oge ndị Igbo kpọrọ aka wee bido. Ọ ife ndị a ka anyị ga-eneba anya anya taa. Ọnya ka fa ji bụla ege ntị. Afafa ọzọ wee bụrụ Eze Nwudene. Afafa ọzọ wee bụrụ Eze Nwudene. Ọ n'ebe a ka anyị ga-amalite. Ọ n'ebe a ka anyị ga-amalite tata. Udene anyị na-ekwu maka ya, maka na anyị ma ife udene bụ ya, na anyị ewelugo ekene ndị mbụ wee bido. Anyị ewelugo ekene ndị mbụ wee bido. Ndị Igbo mee ka anyị ghọta, fanwa bụ ndị mbụ mee ka anyị ghọta na ife niile dị na iphone n'ụwa a, ife niile wepụtara ụwa, kwụba ụwa, ụwa na-aga, mụ na gị, anụ arụ anyị a na-ata ata, anyị ka dịkwa ndụ, maka na ife anyị bụbu ụzọ ife abụọ. Ọnya ka nwa bekee ji tinye n'okwu ọkpọ biology, biology ya na ụzọ ife na-abụ. Ọ ụzọ ife na-abụ bụ ife, ife bụ mụ na gị. Ya na ọ bụ na ya achọ anyị afụrụ anyị taa, ụwa ka ya na-agakwa. Ife niile dị n'ụwa a dị ụzọ abụọ. Ife niile bụ ụzọ abụọ: oke na nwunye, be Chukwu na be mmadụ, na be mmụọ na be mmadụ. Maka na Chukwu bụ mmụọ. Ekwu anya na Igbo, nwa Igbo agbafue, mana ọ jee catechism, ajụ anya kedu ife bụ Chukwu, okwue na Chukwu bụ mmụọ, na ya pụrụ ịfụ anya, mana ọ na-afụ na-ama ife niile. Ya Chukwu bụ mmụọ, na be Chukwu na be mmadụ, ụzọ ife abụọ. Ife niile bụ ụzọ abụọ, ụzọ abụọ, ụzọ abụọ a bụ oke na nwunye. O nwere ndị nwere ike inebanye anya kpọọ ya njọ na mma, mana ọ bụrụ nọ njọ, ọ bụrụ nọ mma, anyị atụghago ife ndị a. Ọ ga-anyị nọ n'agwụ, anyị atụghago ọdịmma, ọdị njọ, ọdị njọ, ọdị mma, maka na ife ndị a niile bụ ofu ife gbawala abụọ. Ya na etu a ka Igbo si wee malite. Odi ọbala, odi ọbala bụ ụzọ abụọ ka ọ dị. Ya nne anwụ, nne anwụ bụ odi ọbala. Agwụ bụ ụzọ abụọ. Ya na anyị ga-amalite na mmụọ ka anyị wee ghọta ife kpata ndị Igbo ji bụrụ ndị fabụ, ka anyị wee ghọta ife oke na nwunye bụ n'ala Igbo, na ndụ ndị Igbo. Ya na odi ọbara dị ụzọ abụọ, oke na nwunye. Chukwu dị ụzọ abụọ, chi na eke, chi na eke. Ya na wee lue na mmụọ, n'ebe ife niile si malite, ife niile a dị ụzọ abụọ, ụzọ abụọ. Ya na nne anwụ bụ agwụ nwelu nna anwụ, nwelu nna anwụ bụ nna agwụ ma ọ bụ oke agwụ. Ya na ife niile dị mkpi abụọ, ụzọ abụọ. Ya na anyị nebanye anya na odi ọbala, ife anyị ga-afụ bụ na odi ọbala a na-ekwu bụ mkpi abụọ, oke na nwunye. Site n'ebe a ka anwụ si pụta. Anwụ na onwe ya anyị wee nwee anya anwụ. Odi ọbala anyị na-ene anya kwu na ọ dị ụzọ abụọ. N'ime ka anyị sikwa nwepụta mgbawa, mgbawa abụọ kwa. Mgbawa abụọ a bụkwa oke na nwunye. Nke mbụ bụ akala maọbụ ojukwu idemmili. Akala maọbụ ojukwu idemmili, anyị ama mma mbaba n'ime ịtụsasị ife ndị a. Ife ọ bụ, Chukwu debe anyị ndụ, dịka m si gwa unu na oge mụ na unu bụ na-arụ a ka ọ ga-agwụsị, mana aka m ga-enwe ike ịdị na-enye nkụzi ebe dị iche iche. Na-arụ ọzọ, anyị nwee ike ịbanye wee tụsasịa ife ndị a ka anyị wee ghọta ka o si gbasa ndị Igbo na ala Igbo. Mana maka ebe anyị nọ kịta, n'ọnọdụ anyị nọ na ya kịta, na ife anyị na-akọwa kịta, oge ezugodu ime ka anyị ghọta na akala anyị na-ekwu bụ ojukwu idemmili. Ojukwu idemmili anyị na-ekwu na ọnyanwa bụ akala, ọnyanwa bụ ụdị ọbala, na ife ndị a niile gbara abụọ abụọ. Ana ife m na-akpọ afịa kịta abụrọ ife nọ n'ụwa nke mmadụ, ọ bụ ife nọ n'ụwa nke mmụọ. Ọ bụ ife nọ n'ụwa nke mmụọ ka anyị nọ na ya kịta, maka na dịka m si kwu, na be mmụọ na be mmadụ, na be mmụọ na be mmadụ, ụzọ abụọ, oke na nwunye. Akala na onwe ya bụ ojukwu idemmili ka a na-akpọ ọka, maka na anyị ma na ndị Igbo nwere ọka. Ndị Igbo nwere ọka, o nwere ife anyị na-akpọ ọka. Mana afa ndị a niile anyị nwere n'asụsụ anyị na-asụ, ife ndị a niile bụ afa dịsị omimi. Ife ndị a niile bụ afa. Ọ bụ na anyị wepụta ụlọ akwụkwọ ndị Igbo, anyị nwee ike wee na-akọwa sayensị, anyị wee nwee ike wee ghọta ebe m na-alụtụsị aka, maka na ife ndị a niile m na-akọwa, ọ dị ka nwata ga-eje akwụkwọ jee mụọ fiziks maọbụ kemịstrị, matasịa afa elements, atom dịsị iche iche, matasịa afa neutron, proton na ndị ọzọ, electron, mana ọ marọ ife ndị a niile bụ na okwu na ala Igbo. Ya na ife anyị na-aga na ya kịta bụ anyị, dịka m si kwu, na ife niile dị ụzọ abụọ, ụzọ abụọ, maka na anyị na-ekwu ndị mbụ na ndị egede, na anyị ma na ọ nwere ebe ndị mbụ a si bịa tupu fa apụta ife. Na-arọ gara aga, enyesi m nkụzi gbasara ya, ụga dị iche iche, ma ụga aka wee lue na ụga azị. Akọwasị m ife ndị a nọọ, ife ndị a ka anyị ga-enwe ike maka ndị na-ajụ ajụjụ. Anyị gaa na YouTube, Ngozi Chukwuka Adaobi jere YouTube, anyị ga-enweta ọtụtụ ife niile anyị kụzisi n'arọ gara aga. Mana ka anyị wee daa ọgba ka ọ daa gbafunarị na anyị bụ ebe anyị nọ, ebe ife m na-atụnye aka kịta bụ ebe oke na nwunye si malite, ebe oke na nwunye si malite, na oke na nwunye a malitere na ụwa nke anyị nọ n'ime, anyị na-afụ anya, na oke na nwunye malite na ife nke malitelu ụwa nke anyị na-afụ anya. Dịka anyị si kwu n'oge gara aga, na ife niile ekele eke nwere ife eji kee ya, na ife niile ekegolo eke nwere ife eji kie, na ife niile aka ga-eke eke nwere ife a ga-eji kie, na ife ndị a niile, ife nọfa n'ime bụ oke na nwunye, maka na ọ nwere okike nke anyị na-akarụfụ anya aka ga-eke echi. Oke na nwunye ka a ga-ejikwa wee gbawa wee kepụta fa. Ya na ebe anyị na-aga bụ ebe o si bido na mbido mbido, jee n'isi isi, n'isi mbido mbido. Maka na onye na-ekwu isi isi ga-agwa ndị ọ na-agwa kedu isi isi ọ na-ekwu maka ya. Ọ bụrụ na isi isi Jenesis na-ekwu maka ya abụrụ isi mbido mbido, ya bụ na isi isi ọ na-ekwu maka ya nwee ike isi nwee ike ịbụ arọ gara aga, arọ na-abụ gara aga, ọ ka bụ isi. O nwee ndị ọ bụ ulufe isi. Ya na isi anyị na-ekwu ife a bụ ebe Igbo kọwalụ ndị hibere ụwa, ebe Igbo kọwalụ okike niile si malite, ma ọ dị ọcha, ma ọ dị oji, ma ọ dị akwụkwọ ndụ akwụkwọ ndụ, ma ọ na-acha ọbala ọbala, ma ọ na-acha ufe ufe, ma ọ na-acha akwụkwọ kpọrọ nkụ. Ife ndị a niile nwere ebe o si bido, ma ọ bụ mmiri ma ọ bụ ọkụ. Ọ na mmalite fa ka anyị na-aga. Ọnya ka anyị ji wee tụnye aka na chi na eke, oke na nwunye, wee si na Chineke wee dapụta na ndị fanwa wepụtalụ dịka ndị anyị na-akpọ odi ọbala agwụ, uche Chukwu na uche na onwe oke na nwunye ya. Na ọ bụrụ sọsọ ife a na-emetụ aka, chelụkwanụ na oyi na-atụ oyi tụgide nọkọtakwazie. Chelụkwanụ ka m meghe ụzọ na ọbala adịgo ọkụ. Unu ewena iwe, ọbala adịgo ọkụ, oyi ka nkụ eyikọsịzịa emesịzịa anyị ọ dịka mmadụ a na-akwado ịpụ ala. Ka anyị na-agakwa, ya na ebe anyị na-aga bụ na mmalite mmalite, na mbido mbido mbido. Ndị Igbo wee gwa anyị na ojukwu ide mmili, maka na anyị ma ọtụtụ ndị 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 Igbo ma na anyị nwere ife anyị na-akpọ ide mmili, mana anyị amarọ ife ọ bụ, anyị amara ebe o si bido. Ya na mbido ide mmili a nke bụ ojukwu ide mmili, na ife a na-akpọ ya bụ ọka. Rapụsịa na anyị nwere ọka a na-ata ata, ndị mbụ a na-akpọfe aka, mana anyị nwere aka na-arụ ọ. Ife ndị a ka Igbo ji wee debe asụsụ Igbo. Ọnya ka o ji dị mkpa na anyị na-asụ asụsụ Igbo, maka na ọ bụrụ na anyị enwere asụsụ Igbo, anyị wepụ asụsụ Igbo sụba onu bekee, anyị ama nwezi ike ikepụta akwụkwọ gbasara ụwa ndị Igbo, maka na ụwa ndị Igbo bụ nyanwa bụ nhibe ụwa niile, nhibe ụwa niile, ụwa niile kịta anụ anyị na-anụ maka ya, ma nke nwa bekee. Ife ndị a niile bụ na Igbo ka ọ nọ ya wee bido. Ya na ọ dị mkpa na anyị elofuru asụsụ ndị a niile ka anyị wee nwee ike, ka anyị wee nwee ike na-aghọta. Amarọkwa m ife kpata na ịdị anụ ife m na-ekwu. Ka anyị na-agakwa. Ya na ọka, ọka na onwe ya bụ ya bụ ojukwu ide mmiri. Kedu ife o ji kpọọ ya ọka? Ọ na-akọwali na mgbe mgbe ọta aka, mgbe ọta aka na mbido mbido mbido, tupu anyị mapụta na mmadụ, tupu anyị mapụta na ife ọnya bụ ọka ka nwa bekee kpọrọ Milky Way. Milky Way, nwa bekee kpọrọ ya the grain ancestor, the grain ancestor, maka na ọka bụ grain, the grain ancestor. Ọ this grain ancestor, ọ ebe a bụ ebe mmalite okike niile malitelụ. Mmalite okike niile a malitelụ na mmili. Ọ malitere na mmili. Ọnya ka o ji kpọọ ọnya ojukwu ide mmili, ide mmili, ojukwu ide mmili. N'oge N'arọ gara aga, oge m na-ekwu okwu, o wee ka anyị si wee metụta mmụọ awala ọgọdọ hydrogen atom. Ọ ga-etụsasị ife ndị a niile, nyesị afa afa na Bekee, ka ọ wee kwuo ụfọdụ n'ime anyị wee mmalụ ebe a na-aga, maka na anyị bụ ndị nọ n'ụwa ndị Igbo, mana anyị aghọọ n'ụsụ. Anyị abụrụ anụ enu, anyị abụrụ anụ anị. Mana oge ụfọdụ a ga-etinye Bekee ka nwa Igbo wee nwee ike ịghọta, ka nwa Igbo wee nwee ike ịghọta ife a na-ekwu maka ya. Ya na ọka anụnwa bụ nyanwa bụ ojukwu ide mmiri kpọmkwem n'ebe mmalite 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 nọ nọọ. Site n'ime ka anyị si nweta ife ọbụla eji ekepụta okike, ya bụ oke na nwunye. Ife ọbụla ị na-afụ anya n'ụwa nke anyị nọ n'ime, nwa Bekee kpọọ ya Milky Way. Na Milky Way pekali normal star, ọnya ka o ji kpọọ ya grain. Ndị Igbo gwa anyị si anyị n'ebe a ka okike niile si pụta. Ebe nyanwa na onwe ya si pụta bụ ebe ndị Igbo kpọrọ agali atụlụkpa. Agali atụlụkpa, agali atụlụkpa ka Igbo kpọrọ nne ọra. Nne ọra, ọnyanwa bụ eke, eke nwanyị, eke dị na chi na eke, i wee nweta Chineke. Maka na ụwa niile ịfụlụ, ife niile ịfụlụ ụwa na-ekwu maka ya kịta bụ ndị Igbo jelu ngagharị wee jee kụzisielu ndị ụwa dị iche iche etu okike si malite. Ya na nne ọra, nne ọra anyị na-ekwu maka ya bụ agali atụlụkpa. Ọnyanwa bụ nne ojukwu ide mmiri. Ọnyanwa bụ ebe ojukwu ide mmiri, ebe ọka si pụta. Enwelu oke bụ ọra otule. Ọra otule bụ ọkpala anwụ, maka na ụwa ndị Igbo nọ n'ụwa oke na nwunye. Ọra otule bụ ọkpala anwụ, maka na oge na oge gara aga, oge gara aga, eneba m anya ife ndị Igbo na-akpọ atọ n'ime otu. Ndị Igbo, agwụ, anwụ na anyanwụ. Agwụ, anwụ na anyanwụ. Odi ọbala, ọbala na-abụ na ose ọbala. Ya na anyị na-anya n'enu, anyị ga-afụ anyanwụ n'enu, mana ọ bụrọdụ anyanwụ anyanwụ anyị na-afụ n'enu nwere ike na ya n'azụ, nke bụ nyanwa bụ anwụ. Anwụ anyị na-afụ nwere ike na anwụ n'azụ, nke bụ nyanwa bụ agwụ. Ọ etu a ka ndị Igbo si mee ka anyị ghọta ya, ka anyị wee nwee ike ghọta ebe anyị si bịa, ka anyị wee nwee ike wee ghọta our ancestry. Ya na Igbo na-ekwu na ya bụ nwa okike, Igbo na-ekwu na ya bụ nwa Chukwu, ka ọ ghọta na ọ dị ekwu maka na ọ na-ekwu na nkịtị na ọ na-ekwu, ọ ga-enwe ike ịkọwa elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ọ ga-enwe ike ịkọwa dịka ebe otu bi esi wee na-aga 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 wee lue n'ebe chi ukwu ahụ na-ekwu maka ya si pụta. Ọ bụrụ ụwa believe, ọ bụrụ ụwa kweta. Igbo na-ekwu ekwu, na-eme eme, na-ebi ebi. Igbo na-ekwu ekwu, na-eme eme, na-ebi ebi. Ya na ife ndị a niile ifu Igbo na-akpọ afa, ọ da akpọfe afa maka na ọ na-achọ ifefe efe. Ọ na-akpọfe afa dịka ndị nne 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 ochie na nna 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 ochie. Ọ ife Igbo na-eme ka anyị ghọta na ị na-ekwu maka anwụ, anyanwụ, ulukpu, Na ị na-ekọwa maka onwe gị site na nne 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 na nna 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 ya ochie, na ndị a bụ ebe isi bịa. Agali atụlụkpa ya na Igbo na-agwa anyị maka agali atụlụkpa, na ọ na-akọwala na na ọ bụ nne ọra nọ n'ime ebe a ka ife ndị a niile si pụta, na oke nwa nwoke bụ ọkpala ọkpala anwụ bụ ọra otule, ọra otule, na ada anwụ bụ atụlụkpa, atụlụkpa. Ya na mgbe anyị malitere ife a, na anyị bidogodo kwuo maka udene. Anyị kwuturu maka udene, anyị kwu maka eze nwe udene. Afa a bụ afa ndị Igbo nyere anyị, gwa anyị na afa ndị mbụ na ndị egede, ndị ichie, na ife anyị ga na-akpọfa: oke nkịta bụ ụzọ, agụ nwe ọfịa, agwọ tụlụ mbe, ugomma, ụkwụ na-agba mgba, ege ntị, na eze nwe udene. Eze nwe udene nwe enu, ọ sị n'ụwa a na site n'ebe a lụọ ebe a, onye nwee ọnyanwa nwe site n'ebe a, site na ana alue n'elu, gafee enu a na-afụ anya, onye nwee? Ọ sị na ọnyanwa nwe, eze nwe udene. Ya na anyị na-ekwu maka atụlụkpa ada anwụ, anyị wee bịa na-akọwazi maka aka ijite odii. Aka ijite odii, ọnyanwa bụ akala udene igwe nwe enu, udene igwe na ọnyanwa nwe enu, nyanwa ka anyị na-akpọ eze nwe udene. Ya na mgbe anyị nyelụ, mgbe anyị malitelụ wee tụọ efe afa, wee tụọ efe afa eze nwe udene a, ọnyanwa bụ akala, ọnyanwa bụ akala. Ọsọ ofu bụ agwụ, mana agwụ nwere ụmụ abụọ, oke na nwunye. Ka anyị kpọọ fa oke na nwunye. O nwee ndị kpọlịa gwuye ọnụ, ọgwụ ihe ọnụ, nwee ndị kpọlịa, mana mụnwa ga-eji afa m ji malịa oji ọnụ, oji ọnụ. Oji ọnụ na onwe ya bụ gịnị? Nwa akala, ọkpala akala, male masculine energy. Na oji ọnụ anyị na-ekwu maka ya, afịa bụ ose na abụọ, ọtalie ose na abụọ. Ama m na ebe m na-aga kịta na ọ dị omimi, ọ dị omimi nke ukwuu, maka na ọ bụrụ ife a na-afụ oge ọbụla. Mana ọ bụrụ na ị bụ onye na-eme omenala Igbo, ọ dị bụ na ị bụ onye bụ onye ọdịnala Igbo, ị ga na-anụ afa ndị a niile, ị ga na-anụ agwụ. Anyị akọwago agwụ na mbụ, dịka m si kwu, chinefu nkọwa anyị na-abịa, ọ na-abami. Chinefu nkọwa anyị na-abịa, ọ na-abami. Ife o ji abami bụ gịnị? Ka anyị wee nwee ike wee ghọta, wee welie mmalụ na ife anyị na-agụ, ife a abụrụ oti anya nwa bekee. Na mgbe anyị na-ekwu maka ndị mbụ na ndị egede, na mgbe anyị na-ekwu maka Chineke, na anyị nwere ike inye nkọwa etu anyị na afa si wee nwee nwekọ na mmekọ, etu fa si bụrụ nne site bụrụ nna. Tata ife anyị na-akọwa maka ya bụ ọfịa adụ nna anyị, ọfịa adụ nna anyị. Anyị si ka anyị kpatụ aka n'oke dị n'ọfịa, maka na arọ gara aga anyị akpatụgo aka na Ọfịa nwanyị, etu a si kwu do, dịka nne ji ala azụ nwa, maka onye anyere anyị ife niile anọ n'ụwa anyị na-eli n'ụwa, ma nke anyị ji lụọ ụlọ, ma nke anyị yi na-arụ, ma nke anyị tinye n'isi, ma nke anyị gba n'aka, ma nke anyị gba na ntị. Ife ndị a niile bụ ọfịa nyere anyị. Ndị Igbo wee gwa anyị na fanwa na mgbe mgbe fa si na chi ukwu wee pụta, wee zọta ụkwụ n'ụwa nke a dịka ndị mbụ, mesịa chi ya. Anyị kpọrọ fa afa ndị mbụ afọ bụ ụzọ bịa. Anyị kpọrọ fa afa, anyị kpọrọ fa afa ọganigwe, ndị ọganigwe. Anyị kpọrọ fa afa ndị, anyị kpọrọ fa ọganigwe, ajịkwụ, ayaka. Ọ fọrọ ofu kịta, ọ gbafunarịgo m n'isi. Fa nwere afọ ịnọ, ndị si n'elu bịa: ndị ọganigwe, ndị ajịkwụ, ayaka na onye ekulum. Ọfa bụ ndị mbụ fa bịa nene ụwa, sị ka fa malụ ma ụwa a ma ọ dị mma ebe obibi ebe fa ga na-apụta ọlịlị. Ọ ife fa gwara anyị, ebe fa ga na-apụta ọlịlị. Fa nenesịa, chigha. Mgbe fa bịa nọdụ anọdụ, fa bụrụzịa ndị abụọ, ndị mbụ na ndị egede. Ya na tupu fa abịa, tupu ị lụọ ụlọ n'ebe ị nọ kịta, ịma na ọfịa ọfịa ka ọ bụ, ị ga-amazi ndị bụ ụzọ bịa n'ụwa mbụ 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 mbụ. Ya ka o ji gwa ya na fa bụ oke nkịta bụ ụzọ, agụ nwa ọfịa, agwọ tụrụ mbe, ugomma, ụkwụ na-agba mgba, ege ntị na eze nwudene. Ọ eze nwudene aka anyị na-akpatụ aka ka ọ wee kwa anyị ghọta. Osofu bụ agwụ. Agwụ bụ onye odi ọbala. Odi ọbala bụ onye nne anwụ. Anwụ iphone n'igwe nwere onye mụrụ ya. Anwụ wee bụrụ ọbala na abụ. Anwụ wee wepụta anyanwụ. Ọ site n'anwụ ka anyị si nweta anyanwụ. Anyanwụ anyị ma na ọ bụrụ anwụ na anya anwụ wee bụrụ ọsọ ọbala ya ka ọ na-achị, dịka a na-akọwala anyị kịta na ya bụ agwụ na oke na nwunye o nwere, dịka ndị si na ya pụta, na oke bụ oji ọnụ na ọnyanwa bụ ose na abụọ. Ọnyanwa ka a na-akpọ akara agwụ ọkpa nkụ, agwụ ọkpa nkụ. Ya ka ndị Igbo ji wee nye anyị, maka na Igbo adịghị akọ aja mbene na ife niile fa na-ekwu, fa na-eme eme. Wee luo echi, aka na-alụ agwụ. Kedu ife eji alụla agwụ? To connect you. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Otubo dị m n'afọ gosi na mụ na nne m nwere nwekọ. Otube dị nne m n'afọ ziko na ya na nne ya enwere nwekọ. Otube dị nne nne m n'afọ ziko na ya na nne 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 ya enwere nwekọ. Etu a ka ọ dị anyị niile, wee tụgide anyị, tụgide anyị ụdọ, tụgide anyị ụdọ, tụgide anyị ụdọ, wee tụluo anyị n'ebe n'igwe, si n'igwe tụluo anyị n'ebe ulukpu, si n'ulukpu tụluo anyị n'ebe n'anyanwụ, si n'anyanwụ tụluo anyị n'ebe n'anwụ, si n'anwụ tụluo anyị n'ebe na-agwụ, si n'agwụ tụluo anyị n'ebe na be Chukwu. Ọnya bụ ife a na-akọwa tata, ka anyị wee nwee ike ịghọta ebe ọfịa adụ nna anyị si bata. Ya na oji ọnụ bụ ọkpala agwụ bụ ose na abọ. Ndị Igbo na-asị tali ose na abọ. Ọ bụrụ na ịbụ dibịa, ị ga-aghọta ife m na-ekwu. Na nwanne ya nwanyị nwunye bụ oji ọnụ nwanyị mma, ojukwu nwanyị mma, ojukwu nwanyị mma. Ya na ojukwu ide mmiri anyị na-akọwa nwere ụmụ abụọ, oke na nwunye. Maka ife a na-akọwa bụ oke na nwunye, oke na nwunye. Oke na nwunye, oke na nwunye. Anyị si na mmụọ wee na-ebutu oke na nwunye ka anyị wee lute naanị, ka anyị wee lute ebe o si gbasa ọfịa adụnna anyị. Ya na Ojukwu nwanyị mma bụ ada Ojukwu Idemmili. Oji ọnụ bụ ọkpala Ojukwu Idemmili. Ojukwu nwanyị mma nyanwa ka a na-akpọ ọkala ofu. Nwanne ya nwoke bụ oji ọnụ ka a na-akpọ osenabụ ọkala ọkala ọbala ọkpala, sorry, ọkpala akara. Nyanwa bụ agwụ ọkpọ nkụ ma agwụ ọkpa nkụ. Ndị Igbo wee maa atụ wee na-asị na egbe na-akpa nkụ, udene na-akpakọ afịfịa ọgwụ. Na egbe na-akpa nkụ, udene na-akpakọ afịfịa ọgwụ. Okwu a bụ okwu nwere ife ọ bụ, mana ọ bụrụ tata ka anyị ga-atụlisi ife ndị a niile, maka na omika orika ya na anyị na-aga onemi, anyị na-agakwa onemiwanye. Ya na ndụ na ume dị arọ ọzọ, anyị bịakwa kọwakwa ife ndị a niile bụ. Ya na Ojukwu Idemmili, nke bụ nwa bekee kpọrọ the Milky Way. Anyị ma na ndị Igbo kweta ọnya ka eji wee nwee ọtụtụ ndị eze nwaanyị na-agaghalịnụ na fa bụ ụmụ mmili. Ebe a ka mmili a si bịa. Mmili anyị na-ekwu maka ya bụrụ mmili ị na-afụ n'ụwa, ọ bụrụ ocean, ọ bụrụ Arctic and Atlantic. Ife anyị na-ekwu, ndị Igbo amagola anyị atụ, gwa anyị na ọ bụ ọka. Nwa bekee gwa anyị na ọ bụ gịnị? The Milky Way. Ya na ebe a na-aga kịta abụli ife na-adịrọ n'ụwa, ebe ife mụ na gị ma na-afụ anya na ịgbawa anya na ị ga-afụ oke na nwunye n'ime, na oke na nwunye ị ga-afụ n'ime, na ọ nwere oke bụ ji ọnụ bụ gịnị? Ose na abụọ. Na ị ga-afụ nwaanyị nwunye dị n'ime, nke bụ gịnị? Ojukwu nwaanyị mma. Ojukwu nwaanyị mma anụnwa, ọnyanwa bụ ka a na-akpọkwa ọkala ofu. Ọnya bụ ada akala. Nyanwa bụ nwaanyị igiligi, dibịa igiligi. Maka na ọnyanwa bụ mmili, mmili nụnwa ị na-afụ na-ayọ, mmili a na-esi n'elu ayọdata, mmili na-ayọ ayọ, ọnyanwa bụ igiligi. Kịta ịfụba gị anya, kịta ịfụba gị anya, mana oge mbụ enwero m ike ịkọwala anya ịda afụ anya. Anyị ma na anyị kpọọ maka Milky Way, anyị ma na anyị kpọtụrụ ya afa. Ndị Igbo kpọọlụ ya ọka, kpọọ onye Ojukwu ide mmiri. Ị ga na-anụ anụ mana ịfụrụ ya anya. Mana mgbe kịta nkwuzie maka mmiri na-ayọ ayọ, kịta ịghọtago na ịfụba gị anya. Ya na Ojukwu nwanyị mma, Ojukwu nwanyị mma bụ nwanne okike na ube, nke ndị Igbo na-akpọ ọkanube. Ọkanube ọnyanwa bụ ọkpala ojiọnụ. Ya na ojiọnụ nwere ụmụ abụọ, oke na nwunye. Ịgbawa anya, ị ga-afụkwa oke na nwunye. Ife anyị na-ekwu, m na-akpọ ụmụ ka anyị ghọta, ka anyị da agbagwoju na ya anya, bụ oke na nwunye. Na okike niile nwere oke na nwunye, na ife niile nwere oke na nwunye. Na-etu anọ oke na nwunye a ka anyị ga-eji wee zogide, wee zogide, wee zotu anya n'ụwa, wee zọbata ya n'ọfịa adụnna anyị. Ya na Ojukwu nwanyị nwa bụ nwanne okike na ube maọbụ ọkanube. Fana abụọ bụ ụmụ Ojiọnụ. Ọkanube a ka ndị Igbo na-akpọkwa gịnị? Agwụ ụtụ isi, ụtụ isi enyi, agwụ ụtụ isi enyi. Agwụ dị n'iche n'iche, mmili dị n'iche n'iche, ikuku dị n'iche n'iche. Ya na nke ọbụla ịgbawa ifu imie, nke ọbụla ịgbawa afụ imie, ị ga-afụ oke na nwunye. Ọnya bụ ife a na-aga tata, ọnya bụ ife a na-akọwa maka ya, oke na nwunye, ife ọbụla oke na nwunye, okike, okike niile. Agwụ ụtụ isi a nke anụnwa bụ okike na ube, nwanne ya nwaanyị bụ akpụ nwa ejeana. Akpụ nwa ejeana ya na ọ bụrụ na isi ka isite na Ojukwu Idemili wee na-alitu, ị ga-alitu, ị ga-afụ tupu ilute na Ojukwu Idemili, ị ga-afụ atụlụkpa, agali atụlụkpa kwuchi nke bụ nna ụra. Ị ga-afụkwa n'oke na nwunye, ị ga-afụ ụra utule, ị ga-afụ ọkpala anwụ, fụ atụlụkpa ada anwụ. Ị ga na-afụ oke na nwunye ife ndị a niile. Ife niile nwere oke na nwunye. Anyanwụ nwere oke na nwunye, anwụ nwere oke na nwunye. Ọnya ka anyị ji kwue n'oge gara aga, ka m kwukwa ọzọ, ife niile ekegolo eke nwere ife eji kee nya. Ife niile a na-eke eke kịta nwere ife a na-eji eke. Ife niile a ka ga-eke eke nwere ife a ka ga-eji kee. Ife ndị a niile n'ime fa bụ oke na nwunye. Ebe anyị na-aga, ebe anyị na-aga, ya na akpụ nwa ejeana bụ ada Ojiọnụ. Ojiọnụ nke bụ gịnị? Agwụ ọkpa nkụ a na-akpọ ọkanube maọbụ okike nube. Ife ndị a niile nwere ife ọzọ anyị nwere ike ịkọwasị, butusie fa, gbulisie fa, mana ọ bụrụ ebe anyị na-aga taa, maka na anyị gbulisie anya ya ma nwe ike wee mechaa ife niile anyị na-ekwu maka ya. Ya na ebe a ka anyị si wee nweta adụ nna anyị, ebe a ka anyị si nweta adụ nna anyị. Adụ nna anyị bụ ọkpala agwụ ụtụ isi ya na nwa okike ka ọ bụ, ọ nwa Chukwu ka ọ bụ. Na mgbe fa bụ ụzọ bịa n'ụwa, n'ụwa bụ ọfịa. Ọnya ka eji gwa anyị na ndị Igbo na anyị bi n'ọfịa adụ, anyị bi n'ọfịa adụ. Ndị Igbo sịlụ n'okwu ndị Igbo na-ekwu sị, lie adụ ka ị dụọ onwe, lie adụ ka ị dụọ onwe. Ya na onye na-eme, onye na-ejefe ejefe, onye na-eme eli eme eli, ndị Igbo atụ inu sị ya lie adụ ka ọ dụọ onwe. Ọ na-akọwa na ọ nwere amamife dị n'ime adụ. Ịwatala adụ na ịwatala adụ na concrete? Mba, ọ n'ọfịa ka ịwatala adụ. Ya na adụ bụ ji. Tupu anyị nweta ji anyị na-eli kịta, ọnya ka o ji kọwala anyị bụ ndị Igbo mbụ sị na adụ n'ọfịa adụ na ife anyị fụ na ya bụ ebe Chukwu kelụ, ebe Chukwu, ebe Chukwu pụtalụ n'anya, dịka esi oge m kwu maka igiligi Ojukwu nwaanyị mma, anyị afụghị igiligi mmiri kịta, anyị afụbaghị anya. Adụ nna anyị ndị a bụ ndị mbụ na ndị egede. Ọ fa bụ ndị nọ n'ọfịa, dịka esi gwa anyị ụmụ ọkala obi, dịka esi gwa anyị na mbụ ụmụ ọkala obi, ndị ọkala obi, maka na mgbe ndị mbụ ndị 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 mbụ bụ ụzọ gbadata Ojiọnụ, ndị mbụ bụ ụzọ gbadata, ee, Ajịkwụ, Ọganigwe, Onyekulum na Ayaka, ka fa mesi nọdụ n'ụwa, anyị fụbazila akpụkpọ arụ mmadụ. Mana n'ime arọ gara aga, oge a na-akọwa ọnọdụ fa si bịa, Anyị kwu mgbe fa na-adị elidu, mgbe fa na-adị eli, mgbe fa na-aṅụ ife ọṅụṅụ, site na mgbe fa na-aṅụ ife ọṅụṅụ wee lue na mgbe fa libelụ ee ji na adụ. Ọ mgbe afọ ka anyị nwetalụ ndị Igbo bụ vegetarian, na fa nwe mgbe fa bụ liquidarians, maka na fa esiro n'ụwa nke a mụ na gị nọpụta. Ndị si n'ụwa ọzọ pụta enwero mgbili afọ dịka mụ na gị nwee tata. Kịta mụ na gị na-eli plastic. Mgbili afọ mụ na gị agbanwego. Ọ bụrụ mgbili afọ a ka nna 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 gị nwee, kịta mụ na gị nwee ka fanwa nwelụ. Ọtụtụ ife anyị na-eli kịta, afa tinye ọnụ, fa nwa ozugbo nje, maka na ụwa na-aga, ndị mmadụ a na-agbanwe. Ọnya kpata kịta na anyị nwa bụ ụmụazị ụgaazị, ndị ibelibe, ndị na-amarọ ife. Anyị ada eli adụ, anyị ada adụ onwe anyị. Ya na anyị elutena n'ọfịa adụ site na agwa ụtụ isi, site na okike na ube, site na okike na ube, okike na ube nke site na ojukwu, site na akala ude na igwe, nke si site ebe a lụọ ebe a, onye nwe ya? Ya site n'ụwa a lụọ n'ụwa, ụmụnne m, onye nwe ya? Anyị bụ ndị Igbo, mana anyị ga-ama ndị anyị bụ, anyị ga-ama ife anyị bụ. Elili ga-ama ngwugwu, ngwugwu ga-ama onye kelee. Anyị ga-ama na anyị adịrọ ka ndị na-eje ụka site na ịgụ ịgụ nna anyị nke bi n'eluigwe, ka afọ anyị dị nsọ, ka anyị eze bịa, na anyị nọ na ana eze, na anyị ma na anyị nwere ife anyị ga na-eme eme ka anyị eze afọ wee dị. Ọ bụrụ ka ọ wee bịa na ọbịa ga ọ dị already, na ka ọ wee dị, ka ọ wee dịgide site n'oke na nwunye ya. Na adụ nna anyị bụ izizi ọnya ka ụfọdụ ndị Igbo na-akpọ Igbo, na-akpọ nke a, na-akpọ nke a n'ọfịa adụ, maka na mgbe anyị bidoro ọhịa ji ọkụ na ọnya bụ ife izizi anyị bụ ụzọ wee nene, ọnya bụ ife izizi anyị bụ ụzọ wee tụlie. Kedu ife ọfịa ji ọkụ bụ? Anyị tụlile ọfịa, tụlie nji ọkụ, kwue na nji ọkụ bụ gịnị? Chi ji ụba, ọkụ na ụba. Ọnyanwa bụ adụ nna anyị. Nyanwa ka ụfọdụ ndị bekee, ndị digo, ndị ọlụfa bụ ije zulu atụmatụ ndị ọzọ, nyanwa ka fa kpọrọ Adonai. Ọnyanwa ka fa kpọrọ Adonai. Kịta ọtụtụ ụmụ Igbo na-agbaghalị si na fa si ebe nwa, na fa si ebe nwa, na fa bụ ndị nwa, na fa bụ ndị nwa. Onwero ife ga-eme ka diọkpala bụrụ nna ya ụzọ mụta nwoke. Onwero ife ga-eme ka ada nwa nwaanyị bụrụ nna ya ụzọ mụta ada. Ọ mụ na gị a, atụmatụ mụ na gị ka ndị a na-ewelu, ma fa aghọtarọ, maka ife na fa ama nsụnwu Igbo abịa tinyesi anya n'okwu dị iche iche. Ya na ọ bụrụ mụ na gị ga-eṅomi ndị ọzọ, ọ bụrụ mụ na gị ga-agbaso ndị ọzọ. Mụ na gị nwere ọdịnala, mụ na gị nwere ọdịnala kpọmkwem wee bigide wee lute anyị, lute anyị na gịnị? Na the Milky Way. Si na Milky Way gafee, tinye anyị na gịnị? Tinye anyị na star dị iche iche, tinye anyị n'anyanwụ, wee lue na be Chukwu. Ya nọọ ndị a ka anyị bụ. Ọ onye ọzọ na-ewere asụsụ anyị na-agbaghalị, mana ọ ghọtara ya. Ọ bụrụ na ngwa gị ife nwa bekee kpọrọ eze nwe udene, udene eze enu, ife ndị a niile bụ asụsụ anyị. Ọ anyị nwa ka ọ dịle ụmụ ụwa anyị ka anyị wee nwee ike wee na-akọwalụ ndị ọzọ. Mba, n'okwu m ka ị na-achọ iṅomi, mana ịṅomitara ya. Mba, n'ụwa m ka ị na-achọ iṅomi, mana ịṅomitara ya. Nọọ mụ ga-akọwalụ gị, anyị ga-akọwalụ fa. Ọ bụrụ afa nwa gị, ọ bụrụ anyị nwa ga-ejezi ṅomi befa. O nwere onye ga-agwa nwa Igbo maka Chukwu, maka na Chukwu abụrụ ife a na-agwa gị agwa, o ife ị na-eme eme. Ọnya ka nwa Igbo ga-eji wee jee lụọ agwụ. Kedu ife ọ na-alụlụ agwụ? Ka ọ wee nwee akọ na uche, ka ọ wee ghọta, ka ọ wee mara onwe, ka o wee nwee ike ịkọwa ebe o si na etu o si bịa. Ọ sị na ọ bụ eze nwanyị, ka o wee nwee ike ịkọwa ebe o si na etu o si bịa. Ọ sị na ọ bụ dibịa, ka o wee nwee ike ịghọta ebe o si na etu o si bịa. Ọ sị na ọ bụ nze, na ọ bụ ọzọ, ka o wee nwee ike ịkọwa ebe o si na onye ọ bụ na ebe o si bịa. Ife ndị a niile bụ ife Igbo na-eme eme, maka na gịnị? Na ụzọ Chukwu ka ị wee na-elota, ka o wee tinye gị nsọ n'ime ya. Na adụnna anyị anyị na-ekwu na ọnya nwa bụ ekwu na abụ ọnwa ọnya bụ abịa ama ya, na mụ na gị bụ ụmụ abịa ama. Ọ the revealer, ọnyanwa bụ the revealer, ọnyanwa ka ị na-asị ise. Mgbe ị na-asị ise, ọnyanwa ka ị na-ekwu, ọnyanwa bụ the revealer, ọnyanwa bụ mkpughe, ọnyanwa bụ mmeghe. Ebe a ka mkpughe na mmeghe si bịa, ebe a ka nghọta, akọ na uche. Ọ nke a nye gị mmụọ Chukwu n'ime gị. Ebe a ka ị nwee ike isi dọdị ya na ntutu, si na nke a bụ nna m, na nke a bụ nne m. Afa nwunye ma ọ bụ etu anyị si ekwu oke na nwunye, ọnyanwa bụ nọnọ, ma ọ bụ ndị Igbo na-akpọzi kịta lọlọ. Ebe a ka ife ndị a niile si pụta. Ndị a bụ ndị mbụ, dịka Igbo si gwa anyị na enu gbaa anị amụta agbala. Igbo a na-asị asị na enu gbaa ana ọmụta agbala. Kedu onye bụ agbala? Onye a bụ mmụọ na ndụ. Kedu onye bụ mmụọ na ndụ? Onye a bụ mma ndụ. Kedu onye bụ mma ndụ? Mụ na gị. Waa na atụmatụ nwa bekee siri etu a wee wee kpadosie anya, wee nwee ike kọwalịa mmadụ ọfụma. Waa na ọ kọwarọlịa mmadụ ọfụma. Gịnị kpatara na mgbe ọ na-agwa anyị na in the beginning na God created Adam and Eve, fa wee mesịa mụta ụmụ naabọ, Cain and Abel, mana ọ gwabụla na ọsọsọ nwaanyị ka o create, nwoke anyway? Kedu ka ụwa ga-esi na-aga ma ọ bụrụ sọ oke? Maka na akụkọ na-enwero isi mbido, enwere isi njide, maka na akụkọ ọ mụtala amụta. Kpọm kpọm kpọm, nda wele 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 nda, nda wele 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 nda. Onye mụtala akụkọ amụta na-amarọ ife ọ na-akọ, amarọ ife ọ na-akọ. Ọ ya kpatara na ife ndị a niile na o nwere isi, o nwere ọdụ. O mesịa osizie nwoke lara ụlọ, si na akpụkpọ arụ a melọngụ wee kee nwaanyị. Emesizi afọ amụtazi ụmụ naabọ. Ka ezi ife meziri ụmụ naabọ a, emesizi ofu egbuo ofu, Cain egbuzie Ebel, achụpụzie anya na garden ebe nwafanọ. O jezie wee nụzie nwaanyị. Kedụzie ebe o jelu? Kedu ndị onye ọ nụzi? Maka na o nwero nke nwere isi mbido na isi njedebe, maka na akụkọ ọ ndị Igbo kọrọ ụwa maka Chukwu. Ofu ndị enunwa bụ ndị anyị na-akọ maka fa kịta kọwala ụwa maka Chukwu, ndị ọkala obi. Ofu ndị ọkala obi ka e nwee n'ụwa. Ndị niile na-esotezi bụ ndị mụwa pụta site na fa. Ya na asụsụ m na-asụ tata abụrụ asụsụ Ngọzika, ọ bụrụ asụsụ nna m bụ Udeze, ọ bụrụ asụsụ nne m bụ Obijele. Ọ bụrụ asụsụ nne bụ nwaka ego, ọ bụrụ asụsụ nne nna mbụ brọta. Asụsụ a adịbagoli, ọ ndị mbụ wepụtara ya. Ya na ụwa niile efu, mafa na-asụ Latin, mafa na-asụ Greek, mafa na-asụ English, mafa na-asụ French, ebe ife niile a si bido bụ n'asụsụ Igbo. Ya nọ ndị isi ka anyị na-ekwu maka ya, ọ ndị mbụ ka anyị na-ekwu maka ya, ọ ndị nwere ike ịkọwali ntọna n'ụwa ka anyị na-ekwu maka ya. Ọ bụrụ ndị a na-aka aka. Ya nọ adụnna anyị nwe ọfịa, ọfanwa bụ ndị nọ n'ọfịa, ọfa bụ ndị nọ n'ọfịa, ndị bụ ụzọ nọ n'ọfịa. Ọfanwa bụ ndị a na-akpọ ndị agali odii. Agali odii bụ ndị bụ fanwa bụ ndị tọrọ ntọnanị okike, ụmụ okike na onwe ya. Ọnya ka o ji gwa ya na adụ nna anyị bụ nwa abịama. Kedu ka o si bụrụ nwa abịama? Kedu ka nọọnụ si bụrụ nwa abịama? Kedu ka agwụ si wee gbasa chi ukwu? Kedu ife anyị ji esetu esetu? Kedu ife anyị ji esetu ndị anyanwụ na-agbara n'ụwa? Kedu ife anyị ji eli ose na abụọ nke anyị ma na ọkpala akala, nke anyị ma bụ nyanwa bụ agwụ? Agali odii bụ ndị si n'ụwa mbụ wee bata n'ụwa, fa nọrọ n'ụwa nke mụ na gị. Ọ ndị a ka nwa bekee na-aghọtara wee kpọfa extraterrestrials. Ọ ndị a ka nwa bekee na-aghọtara kpọfa the extraterrestrials. Of course they are extra, maka na fa gwa ya na fa bịa ụwa olele, fa gwara ya na fa bịara olele n'ebe fa na-abịa egwu egwu ọnwa. Kpumbo ololo kpabụ ololo, ebe fa na-abịa egwu ọnwa. Onye ne n'anya na-azụ mmanwụ anyị na-aga n'ilo. Ife niile na-abịa egwu fa si na mmụọ wee weta n'ụwa mụ na gị wee kwudo. Ọ ife fa ji eme egwu ọnwa. Ndị agali odi, kedu ebe fa si? Adụnna anyị na na nwunye, kedu ebe fa si? Ndị a bụ ndị si n'ebe a na-akpọ ada ụtọ. Ada ụtọ bụ Venus. Ndị a bụ ndị si n'ebe a na-akpọ ọka bụ ụtọ, Virgo. Ndị a bụ ndị si n'ebe a na-akpọ asatọ, Saturn. Ndị a bụ ndị si ebe a na-akpọ ikenga, Mars. Ndị a bụ ndị si n'ebe a na-akpọ jelụpụta, Jupiter. Ndị a bụ ndị si ebe a na-akpọ agwụ, Mercury. Ndị a bụ ndị si ebe a na-akpọ ijite ọra, kpakpando na anyanwụ. Ndị a bụ ndị si ebe a na-akpọ ijite otule, ọnwa. Ya na ịgha ugili na ị ga-anụ a ịgha ugili kịta, ịgakwasị ugili kịta, ị ga-asị kene ndị ijite otule, kene ndị aka odii, kene ndị atụlụkpa. Kedu ndị na-ezi m ozi a kịta? Ọ ndị atụlụkpa ọmụmụ na-ezighị ozi a kịta. Kedu ndị na-ezighị ozi a kịta? Ogwugwu na-asị kene ogwugwu. Ife a ka ị ga na-anụ ma ị gha ugili. Kedu onye bụ ogwugwu? Kedu onye bụ ada ide mmiri? Kedu onye bụ ojukwu ide mmiri? Kedu ndị na-ezighị ozi kịta? Kedu ndị na-anụ onu fa kịta? Ndị a bụ ndị si n'anyanwụ, ndị a bụ ada anyanwụ. Ya nọọ ife ị na-afụ ọ tere aka ebe a na-eje ete kama na ọ dị nso. Ya na ife a na-akọwa bụrụ ka ọ wee bụrụ na anyị na-azọkwa, anyị ada azọ, anyị ada azọ ndị ma anyị na ndị a akamalụ, ma ndị a anyị na nwa bekee a nọrọ n'ụwa anyị ma aka. Ife ndị Igbo bụ kafa bụ ndị a bụ ụmụ ọfịa. Igbo bụ ọfịa, ọfịa adụ, adụ ji, adụ nna anyị. Lie adụ ka ịdụ onwe mala ife, nwa agwụ, nwa akọ na uche. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ife a bụrụ ife a na-agụ n'akwụkwọ nsọ, ma akwụkwọ na-adịrọ nsọ. Ife a bụ ife a na-eme eme, ife a na-ebi ebi. Ọnya ka ị ga-eji wee setuo agwụ, ọnya ka ị ga-eji kene ndị mmiri. Kedu ndị mmiri na-ekene ma ịgha ugili? Kedu ndị mmiri na-ekene? Kene ndị mmiri, ndị na-ezi m ozi a bụ ndị mmiri. Kedu ndị na-ekene? Ndị a bụ ndị bụ ebe isi bịa. Connection. Ọnya ka ị na-ekele akwali, akwali ọmụmụ, maka na ofu elili ụdọ, elili ụdọ na-aga. Ya na ị ga-aghọta na ị na-ene anya n'anyanwụ na gịnị a nwelụ nwekọ nne na nna, nwa na nna, na gịnị a nwelụ nwekọ nwa na nne, na gịnị a nwelụ nwekọ nwanne na nwanne. Nke afa ga-agwa isi nọ ile na ụma, ala na ụma. Ya na ndị mbụ ị na-ekene, na ndị na-atụrụ nzu, na ndị na-awala ọjị, n'ebe ume gị na-ana ma ọ bụ na o si n'anụ arụ apụa, ebe isi bịa ka ị ga-echiga ma o si n'anụ arụ apụa, ebe a ka ọ na-aga. Ya na ọ bụrụ na ị na-anụ maka ndị agali odii nọ ebe ebe okike anyị si bịa, iji tọọ otule ndị nọ n'ọnwa, iji tọọ ọra ndị si n'anyanwụ na kpakpando, ndị si na ada ụtọ bụ Venus, ndị si na Virgo bụ ọka, ndị si na Saturn bụ asatọ, ndị si na ikenga, na ị ga-enwe ikenga, na ị ga-enwe ikenga, na ị ga-enwe ikenga. Kedu ikenga gị? Kedu ebe ikenga ya nọ? Ọ na-akọwali kedu connection, maka na ọ bụrụ gị nwa ga-edu onwe gị, na o nwere ebe isi bịa. Mmụọ gị na faghị ka nkụ. Igbo na-akpụ ya mmụọ gị na faghị ka nkụ. Ọ gị na ndị a niile yi, ọ ndị a bụ ndị nne ya ochie, bụrụ ndị nna ya ochie, mana ị ga-amafa, ị ga-aghọta na ije n'ụwa abụọ ọlịlị ka ị pụta, maka na ife na ndị mbụ bịara ọlịlị ya ka fa ji bụrụ oke nkịta bụ ụzọ, ya ka fa ji bụrụ agụ nwa ọfịa, ya ka fa ji bụrụ agwọ tụrụ mbe, ya ka fa ji bụrụ ugo mma, ya ka fa ji bụrụ ụkwụ na-agba mgba, ya ka fa ji bụrụ ege ntị, ya ka fa ji bụrụ eze nwa udene. Sọsọ udene bụ nnụnụ nọ n'ọkala mmụọ, ọkala mmadụ. Ọnya ka o ji jụọ anyị sị, site ebe a lụọ ebe a, kedu onye nwunye? Mụnwa bụ udene, gị nwa bụ udene, na ịbụ nwa udene, udene eze enu. Ya na ị na-ekwu maka arọbinagụ, na ị ga-aghọta na Jupiter ka ị na-ekwu, ojelụpụta ike si na Jupiter. Na ị na-ekwu maka agwụ, na ị ga-aghọta na ị na-ekwu maka ike si na Mercury. Ọ bụrụ ife itilu na enyokomita wee na-enyo n'enu nọọ ife ịbụ abụ dotu efa. Ọ ndị a bụ ndị a na-akpọ olile, ndị si na kpakpando n'ụwa nke na-abụrụ n'ụwa nke anyị wee bịa, wee bụrụ ndị Igbo, wee bụrụ ndị gboo. Ọnya ka ndị Igbo ji bụrụ ụmụ ndị gboo, ndị mbụ na ndị egede. Ọfanwa kịta anyị na-ekwu maka adụ nna anyị, adụ nna anyị na n'ụlọ. Ọfanwa bụ ndị anyị na-akpọ ndị ọkala obi. Na anyị kwuru n'oge gara aga na fa dị ụzọ ịbụọ mgbe fa nọdụzie n'ụwa, mgbe fa nọdụzie, mgbe fa biluzie ebilu n'ụwa, mgbe fa si ma fa akpọ ọganigwe, ma fa akpọrọ onwefe onye ekulum, ma fa akpọrọ onwefe ajikwu, ma fa akpọrọ onwefe ee kedụzi afa nke ọzọ, na fa bido ụzọ ịbụa, olu na Igbo. Ọfa bụ ndị ọkala obi, olu na Igbo na olu na mmili, Igbo na anị. Ndị a niile bụ ụmụ ọfịa. Ya na ije ụwa dị mpaghara dị iche iche, ị ga-afụkwa fa ndị ọkala obi. Ije Amerịka before nwa bekee wee jee zulu obodo a, fa na-akpọ fa ndị ọrụ ibi. Ọfanwa ofu ndị a bụ ndị Igbo. Ọnya ka ọ ga-ebu ji bụ na ije kịta jee nene maka ancient ndị Amerịka, ị ga-afụ isi fa na-akpọ obelisk. Ị ga-afụ na chi niile fa na-eke bụ dịka mụ na fa na-efe, dịka mụ na gị nọ, ndị oji, ndị oji ka fa na-efe. Etu a ka ọ ga-adị ma ijee na India, ị ga-afụ na chi niile fa na-efe bụ ndị oji, ndị oji dịka mụ na gị. Ya ma ị na-anụ maka Ganesh, chi ndị India na-efe dịka enyi nwere isi enyi, ọnyanwa bụkwa ofu onye abụ nyanwa bụ ọkanube. Ọ ofu agwụ ọkanube, agwụ isi ụtụ enyi. Ndị Igbo si na enyi onye ukwu, afọ ukwu, olileli ọgbọ agbọ na ife niile dị a na-arụ bụ ife ọma, ife ọma. Ọ ụmụ ọma, ọ ugomma. Ọ ife a bụ ife m kọwara unu n'arọ gara aga. Nwoke na-agwa m sị m n'ụwa nọ na nsogbu maka na nwa bekee jide Chukwu, gbuo Chukwu, nie ya, bụ mix simenti rụkwasa n'enu ya. Chukwu amarọzi na ọ bụ Chukwu. Ekwu m ife a n'ụwa na arọ gara aga oge m na-enye unu nkọwa etu amamife m si, ife m gabigasị oge m zuru ofu nwoke onye Beluchi tribe of Pakistan nada alarụ n'akwa, ọ na-edina n'anị. Ọ sị na ya ga-edinegide n'anị wee lue mgbe ndị oji teta n'ụla, maka na ụwa na-efe anyị ka Chukwu, anyị nwa na-efe onye ọzọ maka na edufela anyị iru. Adị efe anyị ka Chukwu maka na anyị na ya bụrụ Chukwu. Anyị debere ụwa, anyị tọrọ ntọna n'ụwa, ya na anyị ga-aghọta ụzọ anyị, anyị ga-aghọta ụwa anyị, anyị ga-ama elili ejikọ anyị, anyị ga-ama ngwugwu kele anyị, anyị ga-ama ebe anyị si bịa. Ya na ndị ọkala obi anyị ekwughị o etu a ka fa si wee bịa site na ọnwa kpakpando na ụwa dị iche iche na-anọ n'ime ụwa. Fa niile ụmụ olile bụ ụmụ chi na eke. Ụmụ olile bụ ụmụ chi na eke. Eke na onwe ya ndị Igbo kpọrọ mmụọ ntụnye ọkụ. Ọ ebe a ka nwa bekee si zulu asụsụ ọ kpọrọ month, month, ọnwa, month. Ọ mmụọ ntụnye ọkụ maka na eke nwaanyị wepụtara ọkụ bidoro ụwa. Ọnya ka anyị ji na-aga site n'oke na nwunye ka anyị wee na-aghọta ife niile anyị na-akọwa. Ya na anyị na-ekwu maka adụ nna anyị, ka anyị ghọta na onye ọzọ bịa na-akpọ anyị, na-agwa anyị maka ndị a na-aga na-afụ, na-aga na-atagheli ọnụ, na-akọ ifefe a na-aghọtarọ. Onye Igbo bụ onye Igbo kpọmkwem, kpọmkwem. So nyanwa ga-agwa ụwa maka Chukwu, ụwa ama ngwu ya, maka na ọ dị ekwu ekwu, ọ na-ebi ebi. Ọ na-ebi ebi. Ya na mmụọ ntụnye ọkụ dịka chi na anyị ka anyị na-ekwu maka ya n'okike, site n'oke na nwunye. Mgbe anyị batalụ site na adụnna anyị n'ọhịa ji ọkụ, anyị nọ n'ime ogige chi ụwa. Ogige chi ụwa etu a ka o si mara anyị ọnọdụ n'ogige chi ụwa: Eke, Oye, Afọ, Nkwọ, ọkọchị, udu mmiri, oke unye, oke unye. Ife niile bụ oke unye, ọkọchị, udu mmiri. Oge ule akwụkwọ na-ada na-ele, autumn. Oge ule ule akwụkwọ naanị, autumn. Oge akwụkwọ kpọrọ nkụ na-ada naanị na-ele, autumn. Na oge bụ sọ mma, summer. Ya na o tinyela n'ogige chi ụwa oke na nwunye, oke na nwunye, oke na nwunye, maka n'afịa na-anọ na ụbọchị na-anọ. Ya na ndị Igbo bụ ndị oke na nwunye. Ọ nya kpata na mbido ọnwa a nji kwuo sị na agwụ bụ nyanwa bụ mbido, bụ isi Igbo niile. Ọ nya ka akala agwụ ji bụrụ isii. Isii bụ isi agwụ, bụ mbido na isi Igbo niile. Obodo ọbụla ịlọ n'ala Igbo, agwụ bụ mbido ya. Ya na nwa a na-ekwu maka ya, ọ bụrụ na ndị Igbo na-ekwu maka oke na nwunye n'itotue na ndụ mụ na gị, a na-ekwu maka nwa, na nwa a na-ekwu maka ya bụ ụmụ ma ọ bụ nwa adụnna anyị. Ya na anyị bụ ụmụ adụnna anyị. Ya na nwa bụ oke na nwunye, nwa bụ oke na nwunye, mụnwa bụ oke na nwunye, gịnwa bụ oke na nwunye. Maka na Igbo gwara anyị na okike ji oke na nwunye wee gboo mkpa. Ọ nya ka fa ji bụrụ ndị Igbo, ndị gboo. Maka na oge gara aga anyị tụlisịrị ife nya bụ afa bụ Igbo na ife eji malụfa egbo na igbo mkpa. Ya na oke na nwunye bụ ife okike ji gboo mkpa, ya kpata okike ji gbawa, maka na oke na nwunye malite n'ofu. Ya na Igbo na onwe ya bụ ndị igbo mkpa. Ya na fa bụkwa ndị oke na nwunye. Igbo mkpa Igbo na-achọ ebe a bụ ọmụmụ na ọdịdị Igbo. Igbo ga-adị dị ka echi na echi ada agwụ agwụ. Ọ nya ka Igbo ga-eji nwee oke na nwunye. Ya na nwa nwunye Igbo n'ezie n'ezie, dịka mụnwa bụ nwa nwunye Igbo, bụ oke na nwunye zuru oke. Gị nwa bụ nwa oke Igbo, ịbụ oke na nwunye zuru oke, mana ịbụ otu, mụnwa bụla otu. Tupu ọ na-eme ka ọ wee daba n'echiche okike nwere n'ebe ndị Igbo nọ, nke a na-ezikọ na oke ga-agbawa ịbụa, nwunye ga-agbawa ịbụa. Ọ etu a ka okike na onwe ya si wee nwee mgbawa. Ya na nwoke Igbo zuru oke, nwaanyị Igbo zuru oke, mana ọ ga-enwe mgbawa ka ọmụmụ wee pụta, ka ọmụmụ wee dị, ọmụmụ nke bụ ọdịdị Igbo. Maka na Igbo gwara anyị sị na otu gwụrụ agwụ, ife gwụrụ agwụ bụ alụ. Otu gwụrụ agwụ, ife gwụrụ agwụ bụ alụ. Anyanwụ a ga-agwụ agwụ, Ọnwa a ga-agwụ agwụ, ikuku a ga-agwụ agwụ, mmiri a ga-agwụ agwụ, anị a ga-agwụ agwụ, ọnwa a ga-agwụ agwụ, kpakpando a ga-agwụ agwụ, ndị Igbo a ga-agwụ agwụ, ụmụ okike a ga-agwụ agwụ. Mba, ife gwụla agwụ na ndụ ndị Igbo bụ alụ. Ya na otu bụ ọgwụgwụ na anya okike. Ya na oke na nwunye ga-agbawa. Ọmụmụ nwa Igbo ya ka ndị Igbo ji enwe aṅụrị ma amụọ nwa Igbo. Na amụgo nwa, fada asị na amụgo oke na amụgo nwunye. Ife fa na-ebu ụzọ ajụ bụ amụrụ gịnị? Nwa. Maka na nwa bụ oke na nwunye zuru oke. Ọ ya ka Igbo ji enwe aṅụrị amụgo nwa. Gịnị bụ nwa? Kedu ife bụ nwa? Nwa bụ asụsụ ewepụtalụ site na ọnwa. Ọ na nwe a ọnwa. Wepụ ọ, kpọkọọ na nwe a nwa. Ya na nwa bụ ọnwa. Nwa bụ ọnwa. Na Igbo na-ekwu na na-enwe aṅụrị na amụgo nwa. Ọ na-amụgo nwa, mana nwa afụ na ọnwa bụ ofu, dịka oge anyị nene mmadụ na mmụọ ndụ, mmụọ na ndụ. Ya na nwa bụ oke na nwunye, ọnwa bụ ife. Ife onye ka ọnwa bụ? Ọnwa bụ ife anwụ, ife anyanwụ. Ya na ọnwa adị ezike ifie. Ya na nwa Igbo, nwa Igbo bụ ife, ife Chukwu, ọnwa Chukwu. Ọ nya ka o ji anyị ji wee gbotu anya ka anyị wee ghọta ebe o si bido, ebe o si njenụ na-aga. Ya na nwa Igbo bụ nwa Chukwu. Ya na nwa Igbo na nwa Igbo a na-ekwu bụ nwa na ọ bụ ọnwa. Na ọnwa a bụ gịnị? Kedu ife anyị kpọrọ ọnwa? Ndị site n'ọnwa wee bịa ijite otule. Ya na nwa Igbo bụ ijite otule. Nwa Igbo bụ otule. Anụ otule site n'okike, ọ na-achị ukwu ka o si. Ya na nwa Igbo, na mgbe Igbo na-enwe aṅụrị na ya amụgo nwa, na anyị na-akọwa na anyị enwego obele ọnwa, ọnwa nke ga-ebu ife. Ife bụ gịnị? Ama nke ife, akọ na uche ga-ebu ife okike. Ya na ọnwa Chukwu. Mana ebe ọ bụ na Chukwu na onwe ya bụ gịnị? Oke na nwunye. Ya na nwa na onwe ya bụkwu oke na nwunye, maka na Chukwu na onwe ya bụ ofu gbawa ịbụa. Ya na nwa na onwe ya ga-enwe oke na nwunye, na ọ ga-agbawakwa. Ọ nya ka anyị ji na-ekwu maka ịma agwụ. Ịma agwụ, ịma agwụ ya bụ inwe akọ na uche, bụ inwe udo na njikọ oke na nwunye. Nke bụ okwu asị n'ime ife a niile bụ nkewa oke na nwunye, na oke na nwunye enwere mgbasa. Dịka na izu gara aga, oge mwepụta torch, wepụta batrị, wee zike etu esi across. Ya na etu amụnwa bụ oke na nwunye, na gị nwa bụ oke na nwunye, mụ na gị zuru oke, mana ya mma mwepụta nwa okike sọ m, ịma mwepụta nwa okike sọ gị. Ya na ị ga-achọta m, aga m achọta gị, anyị across a wee mụpụta Igbo. Ma ọ bụzikwa na Igbo na-amụ Igbo, maka kịta Igbo na-amụchizi ndị niile, Igbo ada amụzi Igbo. Ife anyị ji nọrọ n'ọfịa adụ ji bụ ka anyị mụpụta Igbo, ka Igbo wee dị dịka echi. Mana kịta Igbo na-amụ ife niile, Igbo ada amụzi Igbo. Ya na nwa ndụ mụ na gị bụ ndị zuru oke. Nwere akọ na uche ya na ya ka anyị ji kwue n'oge gara aga na ndụ ụwa ndị Igbo bụ ụwa gịnị? Ụwa udo, just world. Ọ udo nụwa ka ị ga-amakwa na ị ga-alụ agwụ na ị ga-amụ udo, na udo nwere ọtụtụ mmụọ ya na anyị 33. Ya na ife ndị a niile nọ n'okwu Igbo abụrọ ife a na-ekwu sọsọ okwukwu, na a na-ebi Igbo ebi, na-eme Igbo eme. Maka na ọ bụrụ na ị ga-ewepụta just human, ga-ewepụta just society, ya na nwoke na nwaanyị zuru oke ga-amụpụta ụmụ zuru oke, ma nwa zuru oke, nwa ya ma kịta onye ọ bụ n'obi ife anwụ, n'ọbụ ọnwa bụ ife anwụ, n'ọbụ nwachukwu ya, na ọ ga-ezu oke, na ọ ga-enwe udo na ndụ a. Udo ọsọsọ ndị udo ga-ewepụta obodo udo, just society. Ndị zuru oke, ọsọsọ ndị zuru oke ga-ewepụta udo. Ọ nya ka fa ji bụrụ just human. Ọ nya kpatara na ndị ọkala obi mgbe fa bata n'ụwa, fa agaghali ebe niile wee lukwa n'obodo Eliza ebe m nọ. Ọ fanwa bụ ndị a na-akpọ Celts. Ndị obodo a gwara anyị na ndị tọlụ ntọna n'obodo a na a na-akpọ fa Celts. Ọ fanwa bụ ndị debelụ nke nwafa na-akpọ Stonehenge, mana ọ bụrụ fa nwere ike ịkọwa etu fa na fa si wee bụrụ, maka na ndị Igbo ofu ndị ọkala obi a jee n'ụwa niile. Ọ ndị mbụ na ndị egede mụ na gị, ọ nya ka fa ji bụrụ agụ nwe ọfịa. Ụwa a bụ ọfịa, ọ fa nwee ya nọ izu oke. Mmadụ zuru ezu na izu oke, ọ nya bụ udo. O udo afụ ka anyị nwere, anyị ji wee nwee mmụọ a na-akpọ udo. Ya na nwoke nwa Igbo, mgbe a mụrụ nwa Igbo, ife anyị ma bụ na a mụrụ nwa olu abalị 18, agụa nwa afa, maka na ụmụ Chukwu fa na-eto. Nwoke na nwa nwoke na nwaanyị a na-eto, na-enwe aṅụrị, na-egwulikọta egwu, na-ejekọta ozi. Mana o luzie mgbe nwatakịrị nwoke maọbụ nwatakịrị nwaanyị lulu gbalụ arọ 9, mgbe ọ ga-elu ahọ 94, nke bụ 9, ọ ga-afụ ka a ga-ebidozi ime nwa Igbo. Ọ bụrụzi na akpụkpọ arụ a na o nwere arụ nwa nwaanyị, azụbazi anya ka e wee wepụta mmụọ nwaanyị. Ọ bụrụ na ọ nwere akpụkpọ arụ a na ọ nwere arụ nwoke, mgbe a ka a ga-azụbazi ya ka o wee wepụta mmụọ nwoke ya, ka o wee nwee ike nwoke, ka o wee kpaa agwa ka oke. Ewezugasịa ike nwunye n'azụ, maka na ọ ga-akpa agwa ka oke, ka o wee nwee ike ịba ụlọ. Maka na ife a ka Igbo ji oke na nwunye eme. Ọ nke a kpata na mgbe ndị Igbo na-amụ nwa, na Igbo enwero akwa a na-eyinye nwa nwoke si na red, si na blue, wee nke a na-eyinye nwa nwaanyị si na pink, si na nke nwa, maka na nwa bụ nwa. Mana oge oge elubezi, oge elue, oge oge elu ijite naanị, oge oge elu arọ 9, maka na arọ 9 bụ 9 bụ oge dị oke mkpa n'okike. Ya na nwa lue 9, ebidozie wee zụbịa, wee kọwabalị ya na ọ kwesịrị ka ọ kpaa ọgwa ka nwoke, Na otu ọ ga-esisi na-akpa agwa ka oke, maka na ofu ụbọchị na ọ ga-abụ oke, na ọ ga-anụ nwaanyị, na ọ ga-edebe ezinụlọ. Etu a ka ọ dịkwa na nwa nwaanyị. Ịzụbakwa nwa nwaanyị ka ị wee butukwa mmụọ ya, ka ọ wee nwekwa ike kpaa agwa ka nwaanyị, maka na echi na anyanwa bụ nwaanyị ga-apụ chọta oke, na echi nke afọ bụ oke ga-apụ chọta nwaanyị ya, na oke na nwunye ga na cross ka ọmụmụ na okike wee dị ya. Na-etu a ka oke na nwunye si bata na etu a ka Igbo si ghọta oke na nwunye. Ebe a ka anyị ga-eweta atụmatụ na nkọwa nke ọnwa Ọhajiọkụ ma Ifejiọkụ n'isi njedebe. Ebe a ka anyị ga-eweta ya n'isi njedebe. N'izu ụka na-abịa, anyị abanye ọnwa ọzọ. Ọnwa ndị a niile, dịka anyị si malụ, bụ na anyị nọ ọnwa 6. Anyị na-echigha azụ ọnwa 6, maka ndị na-ajụ ma ọ na m abụrụzi onye Biafra, ma m adago mba. Ada ada mba, ada anaghachi azụ. Ọnya ka nkụzi niile a ji apụta. Nkụzi a pụtalụ nwere oge o ji pụta, oge a ka o ji pụta, maka na anyị ga-adị nkwadobe. Anyị ga-adị nkwadobe. Onye na-aghọtara onwe ya enwere ike inwe onwe ya. Onye na-aghọtara onwe ya enwero ike n'ụwa inwe onwe ya. Onye na-amara onye ọ bụ, sọsọ nwa nwanne na-eje ezute nne. Izipụ nwa na-amarọ nne ka o zute nne, o zute onye ọbụla. Onye ọbụla asị ya na ọnya bụ nne osobie ya. Na anọrọzi m kịta na m etu ilu ee pinu, ma m etu ilu nke a. Anọrọzi m kịta ime ịkọwaba onwe m ka m wee zikọ na m akwado Biafra na m akwadoro Biafra, maka na anyị bụ Biafra. A na-ekwu na o nwere ọlụ dị mkpa a ga-alụ, na a na-ebu ụzọ sụcha anyị wee kpaba ute, maka na agbala aka na-aza anyị onye jiji a na-akọnye. Ka anyị na-ekwu Biafra, ka ụmụ nwanne anyị na-agbafu. Ụfọdụ si na fa bụ ndị Israel, na fa bụ ọdụ ndị Igbo. Ya na anyị ga-eme ife dị mkpa, anyị ga-alụ ọlụ dị mkpa, n'agbanyerọ, maka na anyị ga-ama onye anyị bụ, mala asụsụ anyị, mala okwu ọnụ anyị, mala okike anyị, wee na-azọkwa ife anyị na-azọ. Ọ bụrụ ka anyị na-azọ ife anyị na-azọ, ndị ọzọ a na-agwakwa, a na-aghọkwa dibịa kpọta ka ọ chụọ mmụọ olu ghọlụ mmụọ, maka na ama m na onwe ndị jụrụ m ajụjụ oge gara aga a. Ka anyị ghọta n'ofu ebe ka anyị bụ, dịka m si gwa unu na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Kama na m ada eme mgbagwoju anya, anya agbagwojuru m anya, ụlọ ada eme m. Ama m ebe m si, ama m onye m bụ, ama m ebe m na-aga. Ya na ọlụ m ka m na-alụ, o ife edu ilu m ka m na-alụ. Na ọ bụrụ na ụwa anyị bịa ka anyị nwee akụkọ nke anyị. Ekenekwa m unu, ụmụnne m. A sị m, elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. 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 Ka ọ dịbakwa na ụmụnne m, ebe a na-eje eteka, mana ebe a na-eje dị nso. Daalụnụ. Ka ọ dịnụ n'izu ụka ọzọ. Ka chi foo unu, ndị nke m.